Bụ be chi nwata kwakụ ba Francis Ohizu ka gate ya front otu otu wee dị. Front etu o si wee dị ya mere ọ ka ọ dị mma. Nke a nke bụ Martin, Mr. Martin Ebechukwu, front otu wee dị ya mere nke nke ọka akwụ ya mere front mmiri si were wee dị. Nke a bụ be Chief Nzehika. Be Ezika ife ka be be Nzehika be anyị si wee dị ka nke so ofuru etu ọ dị benụ. Odumodu odumogburu agụ na ebe odumogburu agụ ka ntụ osi wee gbuo na mmiri. So udo dị.